waka bobodogunu dezie ni melo kamalo ni bebolo fun ogolagono umunna mu ifoye na meno dujano ifoye na medu dujano ifoye na medu dujano mu ibono maputoso umu igbo ba ifoye na meno dujano ifoma na anya gbala akwụkwọ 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 umu igbo ba mu igbo no maputoso ifo pialo na egwu a ka ngozolu n'obodo si do mmeta na mo nwanne m no mmeta na mo ka nse denu mmeta na mo nne m ebe ahụ ya ka nse do omoye wegu mibo no maputoso ifoye na medu ejenu mibo ya kaela gombo umunna mo ifoye na meno ejenu idu ifoye na meno ejenu namundo ko golo wanna nando no mekene wammo bango wanna nando no mekene onyo manna di nando ko golo wanna namo ba kiseje ejoyo no mekene namunde okonko ogolo atoyi londo ogolon one namo bago Orient Petrol Company Portrait Otter Branch mekene yo ifoye na meno dujano umunna mu ifoye na meno dujano nnamu ndoko gogolo yoma ejoyi chukwu gozie ya nolia ifoye na medu dujano nando no mekene yo hey listen akenele gi ejoli akugi akala nnamonde Okonkwo ogolo osodi emaku mekele yi yana chukwu ebuka nnamonde Okonkwo ogolo mekele yo ifoye na meno dujano nnamundo Okonkwo ogolo nwanne ezoye chukwu gozie yo isi na kenobele nwa gị chukwu ebuka bụ nwanna monde Okonkwo ogolo nwanne m ezi oyi chukwu gozie ya ayo mama ayo gogo mmibo no maputoso ese na kenelugo arono bụkwa na Okonkwo ogolo arono Okonkwo onye nnụnụ mekene gị arono Okonkwo ogolo nwanne onye nna chukwu gozie aduga one ụmụ ọbana mekene ogaruwa na mmụọ oeloji menu n'isi na ikenekwe Injinia Gabriel Nwachukwu ọchịla ọzụa one of Anam ụmụnne m ifonye na meno dujano Injinia Geboye mo gebu gozie yo Gabriel Nwachukwu ọchịla ọzọ nu mekene nnamonde simo kene ezoyo nu mekene o mo ewewu mwibo nu maputoso ekumegwe kemeze nwanne m kota chukwu gozie ki ekemezo bi ọra nwanne m chukwu gozie yo ekemezo bi ọra nwanne m ezoyo nu mekene ekemezie kota akpụlọ ya nwọlụ one amụ ọbana m ụnyam eze egwu na-ekene ya esi na kenele gị chiezie Obiora Iroko hey igudu sonyo wọn ka bọ̀bí lẹ́nu dezie ni mẹ́nu ka mmalụ n'ife bọ̀lụ fún n'ọgụlagụnụ akwụkwọ mmibonu mekene ifonye na medu ejenu mmibonu mekene gị Chezi Obiora onye ọma onye nnụnụ mekene biko nọdụ
ọzọ ya gbọdọ iro ka nago eno numekene eke mezie ko yesi na kenele gị Nkiru Obiola arali isi oke ụmụ nwanyị ezi mama Chibuzo nwunye ka emezie mekene yo ka anyị bụ n'egwu nwekenezie n'o kemezie nwanne m na mmụọba ya ka isi bi ụwa gị onye ọma ka emezie onye nnụnụ mekene esi na kenelụgo Joseph Obiola onye amụma na Lagos nwanne gị onye nnụnụ mekene Joseph bụkwa nne m Obiola onye amụma na Lago nne m wezi oyi Chukwu gozie ya esi na kenelụgo Dr. Onyekwele Nwachukwu Onyekwele Nwachukwu na mmịata na amụkosi bi ụwa Chukwu gozie yo n'ịbụ n'ụmapụta ọzọ ka anyị were egwu nweje mmụọ ka anyị jee zuteze n'ọgwụgwọ ọgwụgwọ Nwachukwu ezi oyi omume kene ọgwụgwọ Nwachukwu na mụzamụ ya ka isi ebe ọgwụgwọ Nwachukwu ụtụ na-agba osisi ekene ya sono nwoke abụbọdogunu dezie n'imelụ ka mmalụ ọrụ n'ife bọlọbụ n'ọgụ ụmụnne m ibe onye na-eme n'otu eze ọgọ jede anyị na-ekene Sir Elias Obeze Interpol International aka na-ekpube ụlọ okpueze ọfụmyata na mekene gị Elias Nwabeze bilinu Interpol nwanne m Interpol n'ụmapụta ọzọ Eliaman nne m Interpol Chukwu gozie onye ọma Interpol nwanne m aka na-ekpubu n'okpueze onye ọma Interpol nwanne m aka na-ekpubu n'okpueze n'ụwa Chukwu gozie ihe onye nọ n'ụmapụta ọzọ ife onye na-emebi ezenu n'ịbụ n'ụmekene ụmụnne m ibe onye na-eme n'okpueze Elias Obeze isi na kenele gị John Nwasa Ọba Abuja Odu 1 na Nam mekene gị na mebula egwu nwekenezienụ John Nwasa Ọba Abuja ma na nwanne m Odu mekene gị onye ọma Abuja nwanne m onye nnụnụ mapụta ọzọ ife onye na-eme dị ejenu ife onye na-eme n'odu ejenu ife ọma n'anya gbara akwụkwọ ife ọma n'anya n'ọkpara akwụkwọ ụmụ Igbo bụ n'Igbo mekene idu Elias Obeze isi na kenele gị Dom Chinwaba Expert Domingo International man na mebula egwu nwekenezienụ onye ọma dọmụ bịaka nnanụ onye ọma dọmụ Chinwaba Expert Domingo nwanne m International Chukwu gozie gị nwanne onye nnụnụ mekene mụ na ịbụ nwanne onye nnụnụ mapụta ọzọ okokoko mụ Igbo n'ụmapụta ọzọ ife onye na-eme dụrejenu ife onye na-eme dụrejenu egwe sija ado ego ibudu na mebula egwu nwekenezienụ Sibrelo kekenu matiro n'umekene nwa matira nwanne spolo n'umekene na mgbe enwere ụmụ ebe ahụ ya ka isi bụ Sibrelo keke eze bụ n'afọ mekene yo
This na Kenelege, his wife, Ekene Okeke, Osodi Emaku. Ekene yo. Sonyo wọn ka fọbọdọ gunu dezie ni mẹlọ ka mmalụ n'ife folofu n'ọgụlagụnụ ife folofu gụlagụnụ mụ igbo n'ụma pụta ọzọ ụmụ igbo bayanụ mụ igbo n'ụma ekene gị aise tokoye nwanne m ezoghị onume ekene gị aise tokoye ma ekene gị ezigbo mụ enwelu m akpụsọ Odogwu na Lagos na nye bụla egwu nweke n'ezienụ aise tokoya Odogwu akpụchukwu gozie ilu onume ekene gị chukwu mọnụma ọzọ Chuma Peter nwanne chukwu mọnụme ekene gị ịgba awọlọ nna ya ezoghị onume ekene ya n'ụlọ Chukwuma Peter awọlọ nna ya one of Umwemu Anam. Listen, I can enjoy your Madam Ori Chukwuma Ada Jesus. Ekele na nye bole ba mapanyenu myata na mokasete myata na mokase go mo omo yenwego mibo no maputoso ayoko koko mibo no makona onoma Sunday bilimo Sunday bukwa no nwanna meke ike n'obodo Igbo ipola sina kenege wa matiri onoma ozo echukwu gozie listen again Sunday neke ike n'obodo Igbo and his wife Nkiru neke Osodi Emak well lodgemen sonyo won ka fobodo gunu dezeni melo kamalo ni bevolo funagulaguno ilebune ma bada wanlem ezoyonu mekene Chukwu Emeke bụ nwokumefu na nwanne m na mmụba ya ka isi do ilegbu nne m abada ezoghị Chukwu gozie ife onye na-emebi ya jenu ife ọma n'anya n'ọkpara akwụkwọ ife ọma n'anya gbara akwụkwọ ezoghị omume apụta ọzọ ụmụnne m ife onye na-eme n'ọdụ ụmụnne m ife onye na-eme n'ọdụ jenu esi na kanalugo onye ka bụkwa n'ụwa mmụọ Awụsa bịala Igbo nwanne m awụsi bụ omume ekele ilegbu nne m abata ezo ya esi na kanalugo ilefu bụkwa n'ụwa mgbada ilefu nwa mgbada ezo ya omume apụta ọzọ ife onye na-emebi ya jenu n'Igbo omume ekele idu le banwe panyenu mudora kanana kanjezu to ya dikokuche wamwala ozo ezo no mekele no lewo nya dikokuche ezo no mekele gi yebu mbobule ezo ye Chukwu gozie na Chukwu gozie go oya dikokuche nasi na wanne de lamba onabati Listen again, Elege. Ezoli Akoke, Madam Elizabeth, one. Mama Ariza. Yana Mama Chibuke. Tieli Squale, Ife Chukwu. Obele nwa. Ibudu. Bole banwe kenezienu onye moye de ka wane onye de ko nu mekene amwalo zoyo nu mekene Ibudu obego oye di ko buta nisi
na kenele gị onye kajo ike na South na anyị bụla ịgba kenezie n'ụwa onye mụọ ya ka nwanne onye konume kene gị nwajobe nwanne m ike na South nwanne m Chukwu gozie yo ezo yo n'ụmapụta ọzọ oke ojede eji egwu onye kene Chikelu Okonkwo Elias Omemma na Nimo mekele yo na nyebuli banwe panyenu na Nimo ka eneje nu ka eje tuteze nu Chikelu Okonkwo nu ezo ye Chukwu gozie gị Elias Omemma na Nimo ya ka isi bi ụwa Chukwu nọ ya logo ezo ye Chukwu gozie Chikelu Okonkwo nwanne ezo ye n'ụmapụta ọzọ Chikelu Okonkwo na Nimo ekene yo esi na kenele gị lọlọ ye Amalachukwu Achalugo nwanyị ọma Osodi Ema ekene yo esi na kenele gị Barrister Okonkwo Okulora na Anambra State Agbalo Sangel 1 na Nimo Chikelu Okonkwo o si na keneyi na nyebole gbanwe kenezienu Barrister Chuks Okonkwo nu onye nnụnụ mekeneyi Chikelu si na keneyi ezoyo nu mekeneyi ya ọmọ enwe egwu Barrister n'ụmapụta ọzọ ụmụnne m iwe onye na-eme n'otu jeno onye ọma Anese bụkwa n'ọka nwamụ ọbụ agụ nwanne m ezoghị Chukwu gozie ya Chukwu gozie gị salụnụ ya ka na ụlọ ise nwamụ ọbụ agụ nwanne m iwe onye na-eme n'otu jeno ife onye na-eme du ya jenu zero n'umekele gị anyọma bụ ọnị nwanne m nụ ihe ọrịa ya ka isi ebe ụwa bọbụ zero nwanne m ezoghị Chukwu gozie ya iboni zero na anyị bụla ịgbanwe kelezienụ ọnụọma abụghị nwanne m abụghị Chukwu gozie abụghị ebe ọgbọwa nwa eze Chukwu gozie ya abụghị ọgbọwa ọmụ eze na m ekene ya ife onye na-eme dị ya jenu sasonu mekele onye ka nwalọdụ nwanne m mụziamụ ya ka isi ejenu gị Chukwu gozie ihu ka enwere egwu nwekene jeneles ya makola nwanne m na mmịata na mụ ka o si do elege ya makola nwanne m ezi ọya Chukwu gozie elege ya makola na nye bụla ịgba kenezienụ onye ọma nwa bụrụkwanụ nwa Chidokwe onye Ọnịcha dọ nwanne m otibilo n'ume kene Chukwu gozie gị ife onye na-eme n'otu ejeno aga na-ele egwu otibilo n'ume kene music seller otibilo n'ume kene gị nwanne onye Ebuchi nwanne ezoghị onume apụta ọzọ nwanne Okechukwu ezoghị onume kene Otinado esi na kenele gị ezi Oliakụ gị Beatrice Chidokwe Ojugo ka na-echere eze Osodi Ema nwanyị mmara mgbe agụụ na-agụ di ya ekele ya na nye bụla ịgbanwe panyenu na mmụọba ka ije kele n'odigboba Igbo odigboba obochi ogbugbo n'ume kene gị omela ya na-atụrụ ezo ya Chukwu gozie ego n'enu enwe mmete ezo ya Chukwu gozie Igbo odigboba onye nnụnụ mekene Chukwu gozie ya nwanne m ife onye na-eme n'otu ya je n'ụkwụ ife onye na-eme dị ya je na ndụ n'ume kene gị ọ nara ndụ nọ nwanne m na ndị Chukwu gozie
ọbatu na adema onye nnụnụ mekene ife onye na-emedu ejenu ife ọma na ya n'ọgbara akwụkwọ ife ọma na ya gbara akwụkwọ na mdụ mekene ọbata igbudu egbe igbudu ado eto mma igbudu na mwebole gbanwe kenezienu kedneti nwachalo kendo nume kenegi oko baloro gị na-egbuzi n'ọbara ahụ nwada mobe nwanne m ezoghị onume kenegi biko kenele mmadụ kwe nya bụ elili ejike ego nwoja agụ nwanne m a na-eso onume kenegi biko kenele mmadụ ka nwada mobe nwanne gị na mmebole gba kenezienu chujekwu nwanalo ọsụmabila dị ezo emu arọbụ nwemila ezoghị onuma pụta ọsọ ifonye na-emedu ejenu ifonye na-emedu ejenu ifonye na-emedu eje nwanne obugo bụ ụlọ nwanne na mmịata na mụ nwanne m ebe ahụ ya ka isi ejenu chukwu gozie ya nwanne ezoghị onuma pụta ọsọ ifonye na-emedu ejenu ifonye na-emedu ejenu emba male nwanne chukwu gozie ya ọba ike bi n'oke ezi nwanne m chukwu gozie gị ezi oyi chukwu gozie nụlịa mba male mmụọba nwanne chikere nwa mmụba chukwu nọ ya lụgị ifonye na-eme n'odu ejenu ifonye na-eme du ejenu ifeọma na ya n'ọgbara akwụkwọ ụmụnne m ifonye na-eme n'odu ejenu ụmụnne m ifonye na-eme n'odu ejenu manwe bule nwe ifonye na-eme igbudu na mebule egwu nwe kenezienu ọnabụla agwọ na mmigwu ya ka isi bịa onye mmigwu ime na-apụrụ chukwu gozie ezigbo onye mmigwu ezoghị chukwu gozie isi na kenelugo ọnwụkwe bụkwa na nwanjara ike na ala gị nwanne ọnwụkwe konume kene ọnwụkwa njaba nwanne m ezoghị onume kene na mgbe enwere m ebe ahụ ya ka isi bụ chukwu gozie ya ezoghị onume kene ahịa okokoko mmigbo nume agbawago ifonye na-emedu ifonye na-emedu ejenu anyị nwere egwu nwekele ụgbajango onume kene ịbụ ụgbabọ kiri onume kene ifonye na-emedu ejenu ifonye na-emedu ejenu ụmụnne m ifonye na-emedu ejenu igbudu na mebule egwu nwekenezienu injinia na-enwele m ifeanyị onume kene ọ bụ onye nwe egwu injinia onume kene ifonye na-emedu eje ifeanyị dịka ụmụla ya n'egwu a ụmụ onye nwe egwu ọkọchibene na anyị ebula egwu nwekenezienu chụdị mmeze ọkakala n'igbo nwanne m anọma chụdịbilio ọkakala n'igbo nwanne m chukwu gozie gị ifonye na-eme n'odu eje n'ụwa ifonye na-emedu eje chụdonume kene nụlịa nwamma igbo ahụ onye nna chukwu nọ ya lụọ ụmụ ewu n'igbo numapụta ọzọ ụmụ ewu n'igbo numapụta ọzọ ka keneze ịgbanụgọ ịgbago bụkwa na nwoke etime nwoke ọkwa etime mmịata na amụ ka isi bịa yola ya ke na alụjebilu ebe ahụ ya ka ibi achụ ego ịgbago ọkọgwa etime si ka nnewara chukwu gozie ya nwanne m ezoghị chukwu gozie ya n'ụlịanụ igbudu nwanne nnalo ma ekele ya
secretary JDJ Wanamu Joshua Nekele Nanyebula egwu nweke n'ezienu onye ọma Mosita okelenu ezoye Chukwu gozie nwammiasa na mụ nwanne onye nnụnụ mekele kene ngesi nnụnụ mekele onye ọma losonu mapụta ọzọ biko kenele m ọbala m hemnụnụ mekele Heaven earth hemnụnụ mapụta ọzọ Ifonye na medu ya janu, ifonye na manodu ya janu. Ifoma na nya bala akwụkwọ, ifoma na nya no bala akwụkwọ. Chukwu gozie ego, ezoyo nu mekene gi. Kilebu na mabada wanlem, na moba ya kisi do wake. Ezi wanlem, ijaye noga bizu do. Ezi wanlem nu, ifonye na menodu ya. Ifonye na medu ya janu. Mwibonu maputoso Hello Ibudu Na mebulegu nweke n'ezienu onye ọma mụ Chinedu Ibu chelu wa Chinwoba Ajakwa ka nwanne Chedonu mekene gị Ụfọdụ jeli ndị aje nata Magilu leba bubulike nata No Chinedu nwanne ezoye Chukwu lenu gị Chedu Chinwoba ifonye na manodu ya jeno Biko lotu munne gị ifonye na manodu ya jeno Umunne mgo ifonye na manodu ya jeno Ifonye na medu ya jeno Mwibonu maputoso Ifonye na medu ya jeno Mwibonu maputoso Wana usa wana Patrick Ebukwa na wana Odogu na lage wana Patrick onu mekene Wana usa wana me Zoyo onu mekene Umunle iwaya na manot yajano Umunle iwaya na manot yajano Onyo mama mande wana Zoyo onu mekene Barza wana Zoyo biko kene chunwike Gayoyo walem, gayoyo biko kenelem Wolusu walem, waki onu mekelagi Kalota ajamboli onu mekelagi Wamo bagu, ezoye biko kenochelema Mabayosu wale, ochelema biko kenechinebo Chedu cross walem, ezoye onu mekelagi Ifonye na medu eja Kuroso no mekene Wamo bago Zoyo no mekene Ifoma na ya bala akwụkwọ injiniari no no maputozo Wobman no na o Fayo no mekene Kanja kene degu Ndiawo ndi aichaya mama Wana mbara o Ezoye biko kene pikolo Pikolo wanleme Zoyo no mekene Chukwu gozie ifonye na manodu yano Onye ajụjụ n'obi ife Pikolo numekele Boye nwanne me Suwale numekele Biko kene Jaradi kene ndi Badi nwanne Badi kene Laskobo Onyo makobo